nke mbụ anyị adịrọ hapụ ife a na-eme. Number one, na Anambra State a na-atọnụ ya ka ọ bụla a denominational place. A na-atọnụ Anambra State ife na-emebi n'obodo anyị riri nne na abịazịa na ọrụ oyibo ajụọ ike ụka ị na-eje, ọ bụrụ Igbo Christian ka Igbo Muslim ka Igbo traditionalist. Ọ bụ alụ ademi eme. Nke Igbo anyị ji bịa iwe dị anyị n'obi bụ banyere St. Simon's School, BCM, Bishop Crowder School, Memorial Primary School bụ nke ndị Anglican. Mgbe Crowder na Shenaham bịalụ after 28 years, Crowder nọ na Nigeria, wee bịakwute ndị Ụmụase wee jụọ ha ka m pụta si a ka enyefe ana, wee si a jekwurunu ndị ụka ibe unu bịafụ ndị Anglican na-enyegbu ana kwa wee jekwuru Bishop Crowder, Bishop Shanahan, o wee gosie ndịda mmiri ebe fanọ, wee mesie wepụta ebe a ilu ebe a onwe ebe a na-akpọ Crowder Stone dị na ya, elu onye mara ya ama. Ebe a ka a dokwu agrimenti a ya na Bishop Shanahan kwa wee naba. Ọ dị na history ndị Roman Catholic Church, dị na history ndị Anglican. Ụfọdụ n'ime anyị echefugo ya. Mgbe e mesịrị ife a, wee bebie ya, skuulu a wee bụrụ nke anyị. Ọ bụ anyị handere ya gọọmenti over, o wee lụ ka aha dịba skuulu over, aha dịkwa anyị over. Ebe a ka anyị na-akazi ụka. Gọvanọ wee zite ndị otu ya, wee bịa chụsa ụka a na-aka. Ọbịa ka ndị oyibo na-akpọ sacrilege. Alụ ka ọ bụ. Sacrilege means disrupting the worship of God. Ọbịa ka anyị ji bịa ebe a, ndị bịara ebe a bụ eze mmụọ ndị ụka. Ọbịa ka anyị bịara ka igwu ya na ife anyị gwa anya na ife o melụ na ọ ya akwụ ụgwọ ya. Nke mbụ. Nke abụọ bụ na ụbọchị ụka na-abịanụ, ọ bụrụ na okpotakwa ndị ọ na-ekpota, o nwee mmụta ọzọ ọ na-ekpota, a na-aga bịa onochi ebe anyị na-akụ ka anyị abịa ebe a ka ụka mbọchị ụka na-abịanụ, ya dịkwa redi, ya bute egbe na-anyị egbu mmadụ. Etu anyị na anyị kwadogo onwe anyị maka ọnwụ. Ọ bụrụ na Telo Obianọ ka alụ mere. So na anyị na-ekene Chukwu na ife dị otu a mee. Anyị si ka anyị gwu ya, ife anyị bịara ebe a bụ ndị udo bịara. Unu n'anya nwaanyị juru ebe a, ọ ndị udo. Enwere ike ndị ọzọ abịa echi niile na ọ bụrụ na o mere ife anyị kwuru na mbọsị ụka anyị akara ụka dị ya, o nwere ike ọ ya aghọta ntu anyị si eme. So na ife anyị na-ayọ bụ ka a kwụsị ife na-eme na Anambra Steeti. Anyị anụkwu ife mee na primaries eme. Ọtụtụ win anapụ ya na ọ na-ejere ụka nka. Ọ bụ alụ ka ọ bụ adịghị eme. Ọ bụrụ ọsọ Anglican ma Pentecostal. Maka na onye na-abụrụ onye ụka nke a amalụ nke a, ọ bụ alụ anyị eme ihe eme. Achọ ka ibu ya na ndị weta gọọmenti Nigeria bụ Anglican Church. Do you know that? It's the Anglican that brought the government to Nigeria through Britain. He knows that very well. And we have been carrying everybody along, carrying every man, every other. Jim Gower was an Anglican. Zeke was an Anglican. All of them, we carried everybody along. But this time around, I'm not talking about our Canadian. But those people are good Anglicans. But we carried every other denomination along, knowing that we are serving one God. We are battling about Boko Haram. But this time around, we are battling against Christian Boko Haram. And it will not be so. We are part of Anambra State. We are bona fide member of Anambra State. We are here to express our grievances. So we want you to tell the governor that we are not happy with the developments. That this Sunday, if we fail to open that gate for us, he will open it. We are ready to die. And it will be there for him. So, anyị bịara ebe a ka anyị kene unu. O nwere ofufe biko gefanụ ntị. O nwere ofufe one over gallantry, shall I call it soldier or who or policeman that did or thoughts. Please let us take cognizance of that. We are not happy about that. Trying to seize our camera.
You will not beat somebody and refuse him to cry. We must cry as you beat us. So our cameras must be ready. Nigeria and the whole world will hear about this thing. So please, we are telling you, our governor, we love you. You have been coming to our synods and our gathering. We love you so much. But yet, do what is right. Do what is right. Let justice prevail in Anambra State. Let us not take people because of their denominations. We are seeing a lot of things that is happening in many places, in many towns, where denominationalism is enthroned in the place of justice. It's not supposed to be so. We are going to take serious step about that. After this, maybe by next week, if care is not taken, if we didn't redress this injustice, we are going to come again. But he may not like what he will see. The whole Nigeria will see it. So that is our expression. We thank you so much.